Chukwu Ume Student Career Development International bụ ọgbakọ na-akwalite ma na-enye ụmụ akwụkwọ ọzụzụ banyere akara aka ha ma ọ bụ na-agụsị akwụkwọ. Akpọkọgo otu dị iche iche gụnyere ụmụ akwụkwọ na-agba nke ise ọzụzụ maka ndụ ma agụsị akwụkwọ bụ agba nke isi akpọ LASCAD S5 nke were ọnọdụ n'asụ Secretariat Unizik Ọka. Ya bụ mmemme dọtara nnọọ ndị isukwu dị iche iche gụnyere VC ya bụ mahadum, ndị isi ngalaba dị iche iche, ndị nkụzi na iburibe ụmụ akwụkwọ. Chimmeri Chukwuemeziem ga-akọdalụ akụkọ a. Gbadoro ụkwụ n'iwugharị akaọlụ mmadụ were ka o jiri ya wee kpata ego mgbe ọ gụchara akwụkwọ. A nọrọ n'oge ahụ wee mee ihe ngosi nakwa nkụzi dị iche iche bụ nke gbadogasịrị ụkwụ ka esi eji akaọlụ mmadụ nwere wee kpata akụnụba. Onye special advisor nyegara gọvanọ Chukwuma Soludo n'ebe ọ gbasatara innovation nakwa business incubation bụ Nwaada Chinwe Okoli bụ onye nọchitere anya ya bụ onye senior special assistant nyegakwara Akanati steeti a ebe ọ gbasatakwara innovation nakwa business incubation bụ Maazị Ikechukwu Anajemba kọwara na gọọmenti steeti a bụ onye dị uchu ịkwalite uto nakwazi agamniru ndị ntorobịa na steeti a. Onye acting vice chancellor nke mahadum Nnamdi Azikiwe bụ ọkammụta Karo Arinze Umeobi gosipụtara obi aṅụrị ya nyegara ọgbakọ nkụzi a ma dozikwa ndị ahụ bịara n'oge ahụ ka ha tọọ ntị n'ala ma mụta ihe a kụziri ha n'ihi na ọ ga-enyere ha aka n'ọdịnihu. N'okwu nnabata ya, onye chịkọbara ọgbakọ nkụzi ahụ bụ Dọkịnta Ume kelere onye ọbụla bịara na ọgbakọ ahụ ma gosipụtakwa obi aṅụrị ya nyegara ndị kwadoro nakwazi ndị tinyere ụtụ nke ha iji wefu na mmemme ahụ bụ ihe bịara na mmezu. Ọ nọrọ n'oge ahụ gosipụta mkpa ọ dị ijikọ oghere dị n'etiti agụmakwụkwọ nakwa ọlụ ma kwukwezie na ọgbakọ nkụzi ahụ bụ nke ewepụtara ka akwado ụmụ ntorobịa gafere 800 n'ebe ọ gbasatara inwe akaọrụ nakwa akụrụngwa dị iche iche. Onye isi oche na mmemme ahụ ma bụkwazarụ onye Dean Faculty Management Science bụ ọkammụta Pius Okoye gosipụtakwara afọ ojuju ya maka mmemme ahụ. Onye Managing Director nke ụlọọrụ ABS bụ Sachido Obidiegwu bụ onye nọchitere anya ya bụ onye Director nke Administration bụ Oriakụ Tina Ekenta mere ka amata mkpa ọ dị ịkwado ụmụ ntorobịa ma gbazikwere ha ọnụ n'ihe ọbụla ha na-eme iji wee wote uto maka ọdịnihu. Nwata akwụkwọ nke mahadum ahụ bụ onye nọzikwa na ngalaba kọmputa sayensị bụ Ọdịnaka gụpụtakwara ọtụtụ ihe ọ mụtara na ọgbakọ nkụzi ahụ ma kwukwezie na ọ ga-enyere ya aka na akwụkwọ ọ na-agụ. Ọ nọkwaziri n'oge ahụ kelee ndị chịkọbara mmemme ahụ maka ohere ahụ ha nyere ha.